ndị Anambra steeti onye mụrụ nwanne ya ekwe na-akọrọ arụ Igbo mmanụ Igbo kwezuonu ndị be ya mụ ọtọ perikom nwata to nna ngada nna ya gedere m ntị n'onu ọ na-eme oke kwekọ obodo aṅama ntị ndị mmadụ ajụ ya na-akọwa gịnị ka ekwekwa akọrọ maka na ọ na-eme kwekọcha ma gbaa otu anụ ntụ ndị be anyị na anọ m n'obi m n'ụra chi ohu a nnụnụ mgba ma wee bịa kpote m n'ụra ya wụ nnụnụ mmụọ na-agwa m na ndị nna nna anyị ha na-akpọ m oku n'ọhịa mmụọ were ọsọ were ije gbara jewe Igbo m nze m ọzọ mgbe m ji ruo ha wụ ndị mbụ na ndị egede wee kọrọ m akụkọ wụrụ m akpata oyi o wee wụrụ maka iji okorobịa dibịa a na-akpọ Chidozie nwe ngwa kwa ọkọchiwere akị na anọ ọba ya na Anambra steeti gọọmenti na nke ikpeazụ a awụ ndị okenye mmụọ na-eme ka nghọta na mmiri ama na-efi n'anya n'ihi na-akwadokwa n'iri ọba na ya wee okwu na eziokwu na isi sekpụ ntị na-aba ọhịa n'obodo ha gbata ọsọ ka e were mmadụ nri na nke na-adịghị nri nata eze ka ọgụ mmadụ obu eje n'ịkpa Igbo ndị be anyị ha ka wụ ndị okenye mmụọ na wee duye m ozi na nje zuru gọvanọ Chukwuma Soludo the executive governor of Anambra steeti ya na ndị omeiwu nke obodo Anambra awụ ndị okenye mmụọ sị m na nje gwa gọvanọ Charles Chukwuma Soludo nwa mgbahọ ya dododo ya eji n'iwe dodo were akpụ yọghọyọ ọkụ na ọ na-eme egbuo m iwe n'obodo enye m usi na akwawo nwanne ya na iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ eziokwu Igbo ndị be anyị ọ na-eme ihe akụkọ mee n'obodo akụkọ akarịa n'ime ahịa ọ kwado ewu mgburu egburu akwa ka ọtụtụ akụkọ nọ na-agagharị n'obodo ọtụtụ ndị mmadụ na-ekwu na oke ite na ibubo na oke awere na oke ọgwụ ndị ọzọ ka eji wee buru ya wụ okorobịa dibịa ma ndị be anyị ha wụ ndị okenye mmụọ na-eme ka nghọta na ihe mbere ya wụ dike erikakwanụ na ọ karịrị oke ite karịa ibubo karịa udu akọ mmiri na ya ka ha wụ ndị okenye mmụọ nọ na-eme ka nghọta na ndị iro ka na ụlọ bụrụ ya wụ ochie dike na eziokwu na aka dị na ntọrọ mmadụ a na-atọrọ ụmụ mmadụ n'obodo Anambra ma ya wụ ihe n'ọkwa n'okwu asị ahụrụ anya n'otu aka ka ha wụ ndị okenye mmụọ nọ na-eme ka nghọta na ha wụ ndị iro ka na ụlọ bụkwa na ya wụ ochie dike na ọ na-azụ ahịa ọgwụ ike oyibo kpọrọ drug trafficking na otu o si eri ego n'obodo na onye kpara ego juru oyi anaghị eri ya otu ahụ na ya ka ha wụ ndị okenye mmụọ nọ na-eme ka nghọta na ha wụ ndị iro ka n'ụlọ bụkwa ya wụ ochie dike na aka ya dị na ịkwado 419 oyibo we yahoo iwu obodo kpọrọ fraud na eziokwu na ihe gboro ya wụ agụ akarị ma ndị be anyị na Chukwuma nke bụ eziokwu Igbo mgburu nze m ọzọ na ha ka ndị okenye mmụọ nọ na-agwa m na nje gwa gọvanọ Chukwuma Soludo na ihe ejiri iwe dị n'obi were egbu nwa dị n'ahụọ na enwe ebe akwasịrị emehio dododo n'ọnụ ma jụrụ asị m na nje gwa Chukwuma Soludo n'eziokwu na ọ na-eme dike eri ha arịrị nna ya ebiri n'obodo na nje gwa gọvanọ Chukwuma Soludo na ọkwanụ nna ka ọwụ n'obodo Anambra na ije nna na nwa ọkwanụ nna were aka nne tie nwata ihe o were aka ekpe kpọghachitie ya hapụ akwa na anọ ọba ka ọ naba ya hapụkere ọtụtụ ndị dibịa na-enweghị ihe ha mere aka ha dị ọcha n'obodo na onye na-enweghị ihe o mere ihe emenie na ihe anyị na-ayọwa ọzọ emena Igbo ndị be anyị na-ewu nkata ka ha ndị okenye mmụọ nọ na-agwa m n'eziokwu na enwe mgbe onye mmadụ adị ire na ana nna ya mana ọkwanụ sọsọ akwa na anọ ọba onye mmadụ ire n'obodo nna ya na-akwasịkwa n'ihe Anambra ji dị ebube na eziokwu obodo gboo ihe ha ji dị ebube ịma na ugwu obodo arụọna Igbo ndị be anyị na nna anya kwa nwa onye Igbo mụtara nwa baa ya ọnụ ekwuzu mma onye ọzọ mụtakwa nke ya wee baa ihe mara ihe m mere gwụgwa m na ndụ Igbo mụrụ nze mụọ ọzọ na elu nna kamgbe ya mkpọtụ n'ahịa obodo chehuo na ihe ọma dike na-emere obodo were ajọ ihe ọ na-eme n'ọnụ wee sị na Igbo ndị be anyị na eziokwu na oche hụrụ ochie na ọhụrụ anakwa ha na-akpọ ya ihu Igbo ndị be anyị oche hụrụ ochie ọhụrụ anaghị akpọ ya ihu na eziokwu obodo echehukwenenụ na akwa na anọ ọba ụkwa na o jiri onye nwanne ya na ndị ọrụ azụ n'akwụkwọ n'obodo erika ndị ọ na-enye nri n'obodo na ọ karịrị akarị ụmụ ogbenye o bidoro ọrụ ndị ọ na-enyere aka na anaghị agụ ha ọrụ n'obodo ma ya dịbakwanụ nna m sị m na ọ na-eme oruo n'ọgụ unu ọ na-adasị gbuo dike ma obodo gbuo dike n'ọgụ unu o ruo n'ogu ezi achọwakwa ha dike ka ọ bịa maka na dike dị ọra mma nji asị ndị Anambra steeti na unu kunye n'igwe jee gbara ya mkpụ nwanne na eziokwu na ọ dike dị ọra mma ka akwa bụ n'eziokwu Igbo mụrụ nze m ọzọ gụcha anụ ntụ unu ka nkọrọ unu akụkọ nna m sị m nọ mmadụ ka eji mara obodo ọ sị m na oke osi pụrụ na mba n'ọkwa ya ugwu mba na a na-eji oke osi were ahụ oke ọhịa ama were oke mmadụ wee na-ahụwe obodo ama nji wee na-agwa ndị ọba na ide mmiri na eziokwu n'ọkwa na ha nwewe obodo mụrụ akwa na ha da na mba n'ọrụ na anụmanụ ka ụmụ okorobịa ma na-agagharị na-ayọ Dr. Chukwuma Soludo dododo ya hara ha ofu nwanne ha ji dị ebube ofu ya ha ji wee karụ mba na ya ka nọ na-agwa ndị nze n'ọzọ nọ na anọ ọba na ha kurie were ọkpa chọwa ihe dara mmiri na eziokwu n'ọkwa na mmadụ wụ na ahịa zụrụ azụ na mmadụ wụ gọọmenti wụrụ mmadụ na mmadụ ka eji aka
n'eziokwu eziokwu Igbo ndebe anyị na ya ka nọ na-agwa ndị ọba niile na oke osisi anaghị epukwa nna nkịtị n'obodo na oke osisi anakwaghị epukwada na akwa na anụ ọba ọkwa n'otu oke osisi pụrụ na anụ ọba ha ji wee kara mba n'obodo ha chekwa ya oke osisi pụrụ na mba na oke osisi ọna pụrụ na mba na ọkwa n'ugwu mba ka ọnwụ na ya ka nọ na-agwa ndị ọba na ide mmiri na eziokwu eziokwu na ha ekwere ka arụ medike na ọgba ọgụ na ha ekwere ka omenka bụrụ arịrị na mmụọ na ọkwa n'otu aka ndị Bakasị si wee bịa kpụrụ eji na anụ ọgụ na anụ ọgụ mụrụ ya ma ndị ọgụ ekwughị okwu ha wee gbunye ya ochie dịka anya bochie ya ọnụ ma ihe o mere ma ihe ọ na-emeghe omeghe ụzọ omeghe ọnwa eziokwu wepụta ihe na ọnwụ gburu edi na anụ ọgụ na ọ dị politikal maka mgbe ahụ ruo taata oke osisi ọzọ dịka edi epubeghị na anụ ọgụ ozie ka na-awa obodo n'afa igirigi ọgụ na eziokwu eziokwu ndebe anyị wụcha anụ ntị unu nna m gwara m na anara otu onye oru azụ na anaragwunye ndị oru niile na ebe a na-egbu ebune na ihu anaghị adị mkpi mma ọkwa n'ihe ka m ji na-agwa ndị ọdịnala niile nọ n'ala Igbo ndị bụ ọhụọ ndị hụrụ omenala n'anya ndị ochie dibịa ndị ochie eze nwaanyị obodo ji biri ndị dị ike ma dị ebube na orukwene ka anyị ya apụta n'igwe chịkọọ aka ọnụ wee chụwa ihe na-achụ anyị n'ala Igbo be anyị na ya ka nọ na-agwa ndị omenala na agha a na-ebuso omenala n'ezie na ọ wara agha iji wee chụọ arụ dị n'obodo na anyị esoro chụọ arụ maka na omenala na-asọ arụ nsọ n'otu aka ahụ na ọgwụkwa na imegide omenala ma omenala be anyị apụta n'igwe kwere ọgụ kwere mgba mee ka obodo mara na omenala anaghị ana ana n'eziokwu eziokwu na omenala adịwagwo tupu ụka bịa na anọ ọbụla arụrụ ka mgbe gboo wee ruo taa ọkwanụ ndị omenala nyere ya n'otu aka ahụ na egbebere na ugobere nwa mmụọ emegwune nwa mmadụ ma nwa mmadụ emegwune nwa mmụọ na asịkwa m na ya ha hapụ omenala mewe omenelu n'ọkwa arụ n'eziokwu eziokwu ndebe anyị nna m si na-atụcha akpụrụkpụ dị n'ajị na onye nwe ajị ya gbara ọtọ ọ sị m na akọwa ka esi igbo abalị na ọ ya awakwa nri na ọ na-eme ụkwa gbawa ihuru ha ka isi nwata o buwe egbuwe ha ka isi okenye ọ dawa adawa ọdawuo mbe ọkpọrịwa akpọrịwa ọkpọrịgbuo eke na agadi nwaanyị ji macha ya okwu ọsọ ike na ọ na-ada mpụtụ mpụtụ asị na nwaanyị na-amacha ụkwa n'ihe na-eme nji na-agwa unu na mụ na okoro ọzọ yi ọzọ na anya m abịa ka nnabakene ka nna ụkwado okwu mmụọ ebe m na-eme ọkanga na ọsanụ ya ka ọrụ ụzọ ihe ekwekwuru adakanụ ya ka ọrụ enwe ihe ekwekwuru doo na gụ gọvanọ Chukwu macha soro udo gụ ha akwa na anọba ka ọ nabazie na ọzọ emena n'ọkwa na ayịyọ ka njiri bịa